Oh na inweta this video kala o metu aka na share button ki share this video. Egeshalum video Akoma TV melu nwe mukata amu. Anyway, onye ọhụrụ na-ekwu na na-ekwu eziokwu na na-ekwu eziokwu. Onye tuwo tokpo ụga ha ka mountain gono tụcha osi na na-ekwu eziokwu. O nwere nwoke onye ọkpụ na-eze anyị oyi nna m sịrị na ọgwa n'ote na ọgwa ndị mmadụ ka ha kwuo eziokwu. Ndị mmadụ wee jụ na ha ya ekwu eziokwu n'ụga ka ha ya ada atọ. The man wee chenjizie afa wee zawazie tụwazie na ụga. Maka anọlugo m etu e tụwazie na ụga tụwazie na ụga wee na-ajụ kerizi ife kpatalụ eji wee na-etu tụwazie na ụga ahụ ewezi n'okwu n'ote n'otu nwere mkpụsị kwuo eziokwu wee jụ na ya ekwu eziokwu o wee gwa ha tụwazie na ụga. Ngwa gee ntị ka ị n'ife Akoma TV kwuru maka arrest Mathias. Ọrụ na igecha ya ka m wee gwa something ị na-edere ịma. Gee ntị. Ụmụ Igbo mụrụ nze na-eye ka m kelee ndị Igbo niile, kelee ndị Anambra steeti, kelee ndị ụmụ ojii. Enwekwu m bịara ka m bịa kwuo today. O nwere vidiyo m na-ahụ na-efegharị n'ịntanetị na asị na akpụrụ Mathias Ezeaku kpụrụ ya gawa Abuja. Gịnị bụ ka Mathias Ezeaku mere? Ya bụ na vidiyo a Mathias Ezeaku mere sometime ago about case ya na somebody onye ụmụ ojii nwere. Anụsị na ndị ahụ bịa kpụrụ ya gawa Abuja. Uno mana okwu Akoma na-ekwu sometimes o nwere ike sound like nonsense, but listen to nonsense ka o nwere ike sound like nonsense. You are always talking nonsense. Ọ na-abụ ijigharị okwu Akoma na-adị ka okwu onye dibịa o ji confuse ofeke, mana ilebe ya anya n'ime ị ga-ahụ sense ya. Ajụjụ m chọrọ ka m jụọ, achọghị m ka m gaa into details because ya how business transaction Mathias Ezeaku na somebody onye ụmụ ojii mere. And I believe ebe ha mere business ahụ na Anambra State. Ajụjụ m chọrọ ka m jụọ, why eji gawa Abuja ka akpọta police were akpọrọ Mathias Ezeaku? Nice question. Nice question. O nwezi police station na Anambra State. Nice question and nice observation. Akpa nwere SARS na Ọkụzụ. Enwere. Akpa nwere nke nọ na Ogbodunukọfịa. Enwere. Businessman na Anambra State. Eshi Abuja ka akpọrọ ndị eke kpọrọ Mathias gawa Abuja. O nwezi police station na Anambra State. Ndị a na-eme this thing. How many times ka onye Awụsa bịara ala na SARS Ọkụzụ ma ọ bịa na Ogbodunukọfịa gaa kpọrọ ndị eke ka abịa mere somebody arrest na Abuja? So ihe a na-eme ihe a na-awụ maybe ka egosi na enwere connection maọbụ na enwere power maọbụ na enwere ego. Unu mechaa ya arrest mechaa ihe niile a unu aga soludo lift unu trophy unu ewere trophy. Yes. Businessman na Anambra State iche na ọ dị wise enough ịgakwa na Anambra State enwere many police stations ebe a ga-akpọta police wee mee arrest eme onye a ga-eme arrest. Nice observation. Get show your muscle, show your power, show your connection, show your money. But now you every war, watch how one in an hour. Okay, ending around them. Around table. Thank you. More the right, more the wrong. Thank you. But now you mama in your business transaction. Salo. You got MHL Mejala, Pochandian Kelu, Pochandian Kala, Gacha Bujelu, Gacha New York. I get settled by around them. Around table. I don't want to go into don't want to go into that. Get the reason why you go Abuja. Where is the police station in Anambra State? Anambra State. Businessmen in Anambra State. Businessmen in Anambra State. Law command up in Abuja. Ekele nke o dokwala go nnam. O wee sisi kpọwazie ye tọwazie na ụga ebe ọ bụ na onwezi onye chọrọ ikwu eziokwu na ụga ka onye ọ na chọrọ ịtụ. Setụrụzie ụga na-eje jee weta vidio Akoma melu mgbe ahụ emere oge echi arrest. Weta vidio Akoma melu mgbe ahụ ọ na-afịọ oge echi bịa Abuja bịa zara ọnụ oge echi bịa Abuja bịa zara ọnụ. If not reason o ji wee dị mkpa that your truth must always be your truth no matter whose or his God, so that you can either stand from this side and seek for justice, or you stand from this side and seek for justice. For there is no way you can say that what is good for Mr. Okeke is not good for Mr. Okafor. Have you seen? Now na ishọpụta go n'isi Abuja wee bịa kpọrọ mmadụ wee flex muscle gosi mmadụ ọkụka. Now na ishọpụta go kedu ife a na-ejela Abuja because of a mere business transaction.
kịta ka ị chọpụtara na onye gburu nwanne ya abụrụ odogwu, nkịta ka ị chọpụtara na akpụcha polisi elu kpọ polisi ana na oye endere na round table discussion. Ma elu na onwe unu ebele amamife ịgbawasịrị ọnụ sawasị ọnụ during the time of Ogechi. Ịghọtago? Ichefuzie na in the case of Ogechi na onye gburu nwanne ya abụrụ odogwu. Ichefuzie in the case of Ogechi na Interpol has nothing to do with a defamation case. Interpol has nothing to do with a case of defamation. You have forgotten. Yeah? Ichefuzie na nke Ogechi wu onye nọ na Anambra State here na onye na-enwere okwu nwa afọ Igbo kere ifefa na-eji Abuja ijeme when they can as well settle their case na Anambra State here. But ị ka so na ndị na-call Ogechi to go to Abuja and go and answer her call na Abuja, the same place is no intimidation and ọkụka ka eji agba mmadụ. In the case of Ogechi, you have quickly forgotten that na emechakwa gidigidi na n'ọkwa na round table ka ya nọkwa wee settle the case. Ka nke Ogechi dụkọ na long table ka na short table or na mountain table ka ya nọ wee settle ya. Ọ bụla na round table make una dey play una afụ bụ ife. Let me tell you, in every, I say that injustice anywhere is injustice everywhere. Mana inene injustice merube onye ọzọ wee sị na ọdụmma nke merubelu ọdụmma nke merubelu dụmma. So ọ ka mma kịta na arrest go your personal Lord and Savior iwelu peace pụta no a business transaction. But a man ikwuru mkwugwarụ is enough to involve Interpol. You even came out to advise Ogechi. You are advising Ogechi. Look at you. Why can't you advise Mathias to do the same thing he advised Ogechi to do then? Why can't you do the same thing? Like, why can't you advise Mathias to do the same thing he advised Ogechi? Kome mgba. Ono makwana eziokwu no ikwu ya ewu ife ona achọghị ikwu. Onye ka nji wee sị unu tụbazie n'ụga ka nsoro nwa nna m wee zara afa. Tụbazie n'ụga. Onye kwuzikwana eziokwu na Facebook ahụ, onye ọna kwuru eziokwu na Facebook a henceforth nya ịya akwụ ụgwọ ụgba, ịya atụ ụtụ ụgba, ịya atụ ụtụ ụgba. Even na-ekwu na ụbọchị mbụ ka na-ekwu na tata ha me change nke me change yo. When Ogechi was arrested, you did not see me shouting, crying, who arrested Ogechi? Blah, blah, blah. I did not do that because I know that arrest wo onyango nanga mo yuwana ho. For as long as we are still living, arrest is inevitable. Inwe ijehe for ifi metal, ijeye for ivonyo ozo metal, or ijeye for mistaken identity. But arrest is there and onyo bona. You go. So, emego Mathias arrest keda gbapụta be bia preach rai, but oge nke Ogechi bịara advice channel Ogechi we repeat kwa this same thing ikwu na okwu niile na adu ka ikwucha ya mana enyo ya enyo na enwe atom of truth do na kela atom of truth do na nke ahụ ikwuru mbụ compared to nke ikwuru keda. The only difference is that Mathias, your personal Lord and Savior, when you are involved nanka onye ọzọ deserve ka ebeli ya isi wee wụrụ nya the involved nanka ọzọ meru na onwu na-ebere na Facebook a ndị agadi nwoke ụmụ ndị agadi nwoke gbacha n'ala isi awọ aya dị n'anya ka na anọdụ 1/4% of truth n'ọnụ ụlọ aya da anụ otu mkpụrụ tata. This is the only arrest if gori chọrọ condemn because no Mathias dị involved ne Mathias dị involved ne o wee wuru eme business transaction nke Ogechi wee ghara ịwụzi eme case of defamation na ikwuru maka mpụ maka kedu ife dị iche kedu ife Ogechi melu abụrụ ife the same thing Mathias melu by calling out a man omana na business ame brand that man no gburu wayo na ha na koje ego gwuo wayo ohi ka ọ gbọrọ ha go. So only feel Ogechi ya bịa nwa Abuja bịa gbara why eji wee decide ebe Mathias eje gbara nke Ogechi do good ije Abuja je gbara nke this man do good Mathias do good ijekwa Abuja je gbara nke ịchọsụkwa be woria ibecha oria ovive mma na mmenyezi unu that slogan tọbazie na ụga unu ekwusi n'eziokwu agwagwo mono na this world we have millions, how many millions or billions of people in this life. Everybody must not be reasoning the way you are reasoning. But between your interest and my interest, there is a common interest, which is the truth.
If you choose to run away from the common interest and you always concentrate on your interest, don't forget that you are you and you are not me. I am me and I am not you. For the moment we decide to come at center where we can achieve peace, we have to leave your interest, leave my interest, and come to that common interest, which is if you now, if you put it down, a common interest, which is Ezeaku, we will come to the round table. Why I do a look at that? They arrest the mother ever. Burie, Oja, Aboja, Ebo, and I win Igbo. Ndausa, on a sea, Ugwasa Brumad, Bunata and Anambra State ever. That may be the common truth. Anyway, but why must it be applied to people you perceive to be your enemies? And not suitable for people who are perceived to be your friends? That is the question. Roundtable discussion, a mere business transaction. Why go to Anambra State? Why not settle it in Anambra? Why going to Abuja? No, okay, we want mad okoka, go some mad on a career. Another thing again. All those things. But why must it be applied to someone else and not somebody who is perceived to be your friend? Biko na ụmụnne m tụwazie n'ụga na nke ikpeazụ ka ọ dụkwa